Igbo bụ Igbo mma mmanụ. Igbo bụ Igbo ya gaziere na unu. Igbo bụ Igbo nke onye chiri ya zere. Ana m ekele onye ọbụla, na-ekele ndị Igbo niile, na-ekele ndị eze, na-ekele ndị nze, na-ekele ndị ọzọ, na-ekele ndị ichie, na-ekele ndị ada, na-ekele ndị niile bụ ndị ọkpụ n'ala Igbo, na-ekele ndị nne, na-ekelekwa ndị nna, na-ekele ndị niile ihe dị mma na-adị mma. Anyị na-asị unu nke onye chiri ya zere, na onye unu na-anụkwa onu ya bụ nwa Chineke Nnaji Chinedu aka Ada Nsụka, onye obi nwanne m omenala Igbo. Anyị na-ewebatara unu ozi ụbọchị nke taa. Ozi anyị na-ewetara unu ọ bụ gịnị? Ozi anyị na-ewebatara unu bụ ihe ozi ọma nke Chukwu Okike Abịama, nke ga-eme na ọ bụrụ na anyị ṅaa ntị wee jikọta onwe anyị, na ọ ga-adịrị anyị na mma. Maka na ihe na-eme n'ala Igbo ọ na-ejuzikwa anyị anya. Ụmụ Chukwu Okike Abịama, ndị niile ebe ọbụla ala Igbo anọ na ebe niile na-anọ na Igbo bụ Igbo, ana m asị n'ụbọchị nke taa na ọ ga-adịrị anyị niile na mma. Maka gịnị? Na taa bụ orie, ma orie bụ orie mmiri n'ala Igbo. Na-aga ọfọ ndụ na-asị ka orie akụ ritere anyị ihe ọma, ritere anyị ndụ, ritere anyị ahụike, ritere anyị ihe akụ akụ, ihe enwe enwe n'ala Igbo, ritere anyị nnapụta n'ala Igbo, na ijikọ onwe anyị ọnụ, na iwere otu obi na otu iko, na ikuku ume na ofu iko, were otu obi, were ịhụnanya wee hụrịkọta onwe anyị n'anya, nke bụ ọnụrụbe nwanne agba n'ọsọ. Maka na ala Igbo bụ ala Chineke gọziri agọzi. Obi nwanne ndị Igbo abatawokwa idozi ala anyị, ime ka obodo anyị dị mma, ijikọta ụmụ Igbo niile ọnụ, ka anyị niile wee were otu obi na otu olu wee jikọta onwe anyị, wee dozie ebe anyị. Na-asị na ụbọchị nke taa bụ orie, na orie ga-emezuru anyị ihe niile ka anyị chọrọ bụ ihe ọma n'ala Igbo. N'aha Chukwu Okike Abịama, ise ise ise. Ndị be anyị ekenekwa m ụnụ ọzọ n'ụtụtụ ọma a, ekenekwa m ụnụ ọzọ, maka na ala Igbo anyị bụ ala Chukwu gọziri agọzi. Ma anyị ji ohere a na-akọwapụtara ndị mba ụwa niile, na Igbo niile ebe niile ha nọsana, Igbo bụ Igbo niile ka anyị na-akọwapụtara ya n'oge a, na-agwa unu na o nwere ihe bụ ihe na-eri ndị Igbo be anyị nri n'obi n'oge awa. O nwere nsogbu nke anyị nwere n'ala Igbo, ma ya bụ nsogbu ọ batago were oche nọdụ anyị. Ihe ọ na-achọzi ịbanye kịta bụ na ihe ndị na anyị na-akwa anyị dị iche iche ka ọ chọrọ ka ọ banye. Ma ọ bụrụ na ọ banye na-akwa anyị aga n'ọdụ, ọkwa ya bụ na aka anyị ekpoo. Ada Nsụka wee na-agwa unu n'oge awa, na-ekwusa ozi ọma ka anyị jikọta onwe anyị ọnụ n'ala Igbo, wee mara ihe anyị ga-eme ihe ntụkwu ahụ nọ n'ụlọ anyị. Maka na ezinụlọ niile dị n'ala Igbo, anyị bụ ofu ezinụlọ. Anyị bụ agbụrụ nna anyị Igbo. Ọ na ofu ezinụlọ nna anyị Igbo na nwunye ya bụ Eke ka anyị si wee pụta. M wee were ohere a na-agwa ụmụnne m okwu, na-asị unu biko unu Igbo bụ Igbo, maka na ama m na anyị nwere ebule nwa mpụ, na ihe anọ n'ala anyị wee were oche nọdụ ana na-enye ụmụ Chukwu Okike Abịama nsogbu. Ọ bụ gịnị ka anyị ga-eme ya ka o si na be anyị wee pụọ? Ọ bụ gịnịkwanụ bụ ihe ahụ nke na-enye anyị nsogbu? Ụmụ Chukwu Okike Abịama, ana m agwa unu ugbu a, ihe na-enye anyị nsogbu nke weregoro oche wee nọdụ ana n'ala Igbo, na-egbu onye ukwu, na-egbu onye nta, na-eme ka ihe na-esiwegara anyị ike. Onye na-aga n'ụzọ uche ya adịrọ n'ebe ọ nọ, onye dina ọ na-arahụ ụra, onye ṅụrụ mmiri ọ ga-atọgbu iko. Ọ bụ gịnị bụ ihe a? Bụ nsogbu nke ji ndị Igbo n'ọrụ. O nweghị ihe ọzọ m na-ekwu maka ya, maka ọ dị ọtụtụ, mana nke m na-ekwu maka ya n'ụtụtụ a n'ụbọchị nke taa bụ gịnị? Agụụ. Agụụ dị n'ala Igbo. Ihe oriri ekwe nweta, ego ekwe nweta, nsogbu dị n'ala Igbo. Maka na agụụ ọ na-enye onye ukwu nsogbu, na-enye onye nta nsogbu. Ikpe onye ukwu jụọ ya kedu ka ala dị, ọsị gị na ala dị mma. Ikpozi onye nta jụọ ya kedu ka ọ dị, ọsị gị na ala dị mma. Ụmụnne m, ebe ọ bụ na onye ukwu na-ebe na ala adịrọ mma, kedu maka onye nta? Kedu maka ụmụ ogbenye? Kedu maka ndị na-enwere nne na nna? Kedu maka ndị okenye na-enwe ndị na-eleta ha anya? Olee otu ọnọdụ ha ga-esi wee dị? Kedụkwana otu anyị ga-esi wee ji aka anyị wee si na nsogbu a wee pụta n'ala Igbo? Nke a bụ ajụjụ nke m na-ajụ onye ọbụla bụ Igbo bụ Igbo.
onye ihe ọma dị mma na-adị mma, onye ndụ ụmụnne ya na-adị mma, ndị nwere obi nwanne. Ana m ajụ unu ajụjụ a, kedu ihe ga-eme, otu anyị ga-esi wee mee ka anyị si na nsogbu a wee pụta? Ọsịsa ya bụ ihe mere obi nwanne m ndị Igbo global n'ụwa niile gba gburugburu ji wee bata. Obi nwanne m batara wee sị na anyị ga-ebughachite omenala na ọdịnala anyị dịka o kwesịrị, na anyị ga-ebughachite ọdịnala na omenala anyị dịka o kwesịrị. Ọ gịnị bụ omenala anyị a? Omenala anyị a na-ekwu okwu ibughachite ndị obi nwanne m ndị Igbo Global Foundation bịara ibughachite bụ omenala dịka nna anyị ha si wee na-eme. Maka na nna anyị ha na-akọ ọrụ ugbo, nna anyị ha na-azụ ewu, na-azụ ọkụkọ, na-azụ ehi, na-azụ ụmụ anụ ndị ọzọ niile dị iche iche, wee na-eme ndụ a na-adịrị ha mfe. N'oge nna anyị ha, ihe eji wee mara ha bụ ọrụ ugbo. Ha ga-arụgide ọrụ ugbo, rụcha, kọọ ji, kọọ ede, kọọ akpụ, kọọ ụna, kọọ ihe niile bụ nri, kọọ akịdị, ihe niile bụ nri nke a na-akọ akọ, nke ha na-eri. Ha na-akọcha ya, ma ha kọgide ya, kọcha ya, maka na ala anyị na Chukwuka abịa ma gọziri ya. Ala anyị na-eme nri, ala Igbo na-eme nri. Ebe na ibe ọbụla Igbo sọtụrụ, ala ha na-eme nri. Mmiri ozuzo na-adị, anwụ na-acha n'oge ya, ụgụrụ na-eme n'oge ya. Ihe ndị a niile bụ ihe chịkọtara aka ọ bụrụ Igbo kọọ nri ome ọfụma. Agụụ ewee laa n'oge ndị nna nna anyị ha. Ndị nna nna anyị ha bụ ha rigide richa ihe ha kọtara, ha na-eresi ya ndị mba ọzọ. Ma gịnị mere na ọ dịkwaghị otu a? Maka na anyị hapụrụ omenala anyị wee na-eme omenelu. Ndị obi nwanne m ndị Igbo Global Foundation wee na-akpọku ụwa niile, Igbo bụ Igbo niile, na-akpọ ndị Igbo ebe ọbụla unu anọla, ma ịbụ nwoke ma ịbụ nwaanyị, ma gị bụ onye Igbo, na ọrụ a dịrị onye ọbụla ka unu bata tinye aka n'ime obi nwanne m ndị Igbo Global Foundation wee kwado ya bụ ihe ga-abụ ọdịmma ala Igbo anyị, ka anyị laghachite n'ime ọrụ ugbo, laghachite n'ime ịzụ ihe, laghachite n'ihe ime ka ala anyị ka ọ dị mma. Na ọ bụrụ na anyị jide ya, nsogbu ga-ala n'obodo anyị, nsogbu ihe gbasara agụụ ga-ala n'obodo anyị. Anyị ga-adị ndụ, maka na ọ onye riri nri ga-eche echiche ihe ọ ga-eme n'oge ọdịnihu. Ndewonu. Ebe ozi a sịkwa na-abịara unu ụmụnne mbụ n'obi nwanne m ndị Igbo Global Foundation. Onye unu na-anụkwa n'olu ya bụ nwa Chineke Nnaji Chinedu aka Ada Nsụka. Ya gaziere unu. Chetakwa ka unu na-esonyekwara anyị n'ime obi nwanne m social network. Anyị na-emekwa ọfụma ebe a, na-egosipụtachakwa ihe niile gbasara ala Igbo, na-akọwapụta ka ala Igbo si wee na-aga. Maka na omenala anyị dịka ihe na-ala ala, mana site na mbata obi nwanne m ndị Igbo Global Foundation bubatara Igbo Cultural Movement, ọ ga-eme ka ala Igbo anyị, ka omenala anyị, ka ọ laghachitekwa otu ọ dị na mbụ. Na-esonyekwara anyị na Facebook, na-esonyekwara na anyị na Twitter, na-esonyekwara na anyị na Instagram. Ebe niile anyị nọche ya wee na-akụzikwa nkụzi maka ọdịnala na omenala Igbo. Ndewonu ụmụ Chineke, ya gaziere na anyị. Ka ọ dịkwa na mgbe ọzọ, anyị ga na-ewetara na ozi ihe gbasara omenala anyị, na nkụzi omenala, na nkụzi agwa dị iche iche nke kwesịrị ka ọ dị wee nyere anyị aka n'ala Igbo. Ndewonu ụmụ Chukwu, ya gazie n'ụwa.